Ndị Igbo ekene m unu. Asị m nke onye Chinyazelu. Mụa bụ nwa Adigbo, Anigbo ji eme ọnụ, Adigbo Global. Si ka m bịa kene ụmụ Igbo niile. Nke onye Chinyazelu. Ya dịla anyị niile mma na eke na nkwọ n'orie na afọ. Asị m egbe belu ugobelu nke si ibi ya ebe na nkufolie. Anyị nọrọ na Sọmụbụ eze ga-akwọtọ onye kwụrụ ọtọ nkwutuo ya. Egbe belu ugobelu nke si ibi ya ebe na nku ahụ gbajisie ya. Ọ ga-adịla onye elu mma dịla onye anị mma. Ndị Igbo be anyị bilikwanụ ya dịla anyị niile mma. Tata bụ ụbọchị ọma ka m si ka m bịa tụnyere ụmụnne m obere alụ na ife na-eme. Unu nụrụ maka nwatakịrị a bụ ife lapụtara eze anị nke na-eji ndụ ụmụ mmadụ elekwa ọgwụ o ji enweta akụ na ụba nke ndụ ya, ji ma nwaanyị dị ime wee na-elekwa ọgwụ ya. O nwere ife m chọrọ ikwu gbasara ya bụ ife, ọ kachasị na nwatakịrị anwa bụ ife lapụtara ya bụ nwata nwoke bụ Ezeani n'Eziagụ local government Ụmụmba precisely. Ọ ife m na-ekwu mgbe gara aga ka anyị na-akụziri ụmụ anyị ụmụ ife dị agha, mana ekwuchie ya ọ dịka mmiri a na-agba n'okwute ọgbapụkwa. Ọ banye na ntị nke a o si na nke a pụọ. Onye ọbụla dị happy ka esi na-ekwu maka ya bụ nwatakịrị bụ onye ọ bụ ya bụ ife lapụtalụ nwata nwoke a ji ndụ ụmụ mmadụ elekwa ọgwụ ya bụ Ezeani. Were ife unu ghọta na ya bụ stori nwatakịrị nwaanyị a na nne ya na nna ya na-azụ ya na-akụzili ya n'usoro nke faji eje n'ụwa, ụzọ ekpele n'usoro ekpele. Mgbe gara aga ka m na-agwa ndị nke m bụ ndị Igbo be anyị ka anyị na-akụziri na ụmụ anyị ife dị mkpa, maka na o nwere mgbe ọ ga-elu sofa ga-anọzi onwere ofe amere afụ nna efefe ama afụ nnafa fama afụkwa ikwu na ibe na ndị enyi na ọsofa ga-anọ. Ọ ife ịkụzilu fa ka fa ga-eji wee na-eje. Nwa ka m na-ege ife onyonyo emere na ya, ọ sị na ọ nọ ka fa nọ na-ekwu na-ebutego ngwa afịa wee nọrụ n'ime onwe ya wee sị so onye nwa bụ ife bụ ngwa afịa ebute. Ọsị Chineke nna ekwekwana ka ya bụ ife mee. Azụnyelụ nwa na ekpele, mana m na-agwa ndị nke m bụ ndị Igbo na-akụziri ụmụ unu ka esi ebi ndụ ife dịcha mkpa na ndụ, mana a na-ekwu ya ọ na-adị ka a ga-asị na ekwuchie ya ọ dịba, ọ dịka okwu a na-ekwu abụrụ okwu dị mkpa maka na ife ike emebe. Mgbe ife ike mele lota ife ekwesịrị ime, mana a na-akwadokwu ya akwado. Ọ ife ịkụziri nwatakịrị ka ọ ga-eji too. Ya bụ nwa si ọnọlụ n'ebe a na-ekpe ekpere na-akpọchi ya. Gị bụ onye nne, gị bụ onye nna na-anụ onu m, ị na-akụzikwala nwa gị ka esi akpọkuchi. Ịmakwa na enwere ife akpọchi ka ọ na gị na ụmụ ibi n'ọnụwa mụọ nwa ị na-aga ị mara na onwe ife a na-azị otu isi eme ka nwa gị mụta ife, ka ọ na-aga ụlọ akwụkwọ, ka ọ na-amụta ife n'ụlọ akwụkwọ. Ị na-akụzikwala ya ka ọ mara ife bụ ekpele. Mgbe ọ ga-abụ ị nọrọzi nne na nna nọrọ n'ọsọ si ya nwa nọ, ka ọ bụrụ ntọala ịtụnyere ya ka ọ ga-eji wee nwee ike wee nweta mmeri na onwe n'ife ọdachi dakwasịrị ya. Ya bụ nwa si na ọ nọ na-ekpe ekpere si Chukwu ekwekwana ka ya bụ ife mee. Ya bụ ife metụta m n'obi si hey, kudos to nne na nna mụrụ nwa. Ọnọdụ ebe a na-ekpe ekpere na-ayọ chi ya ekwekwana. Ịmakwana chi na-anụ ife. Ọ ife ịkụzielu nwatakịrị ka ọ ga-eji na-eje na ndụ, ka ọ ga-eji ya na-eje n'ụwa. Ọ nọ na-ekpe na-ayọ chi nne na nna ya kụziri ya. Chi ya nne na nna ya mere ya initiate
chi ya nne na nna ya doli ya n'iyi. A na-edo mmadụ n'iyi, a na-eme mmadụ initiate na chi gị. Kedu ka ị si edo ụmụ gị n'iyi na chi na-efe, mmụọ ị na-ekpelụ, ka ihe chi wetalụ iweli ya na-aga? Ụbọchị chi fotere ife ọ pụtara eweli ya na-aga. Ị ma na ọ nwere ụfọdụ ndị ya bụ ndị ogbu mmadụ kpọọlụ wee luo taa amazi ebe fanụ. O nwere ndị ọ kpọrọ afa na ọ fụrụ ọma. O nwere ihe ma ndị ahụ ọ kpọrọ afa, anụ m ebe ọ sị na ọ akpọ John. O nwere ihe ma na ndị ahụ ọ kpọrọ afa ha dịskwa ndụ wee nata, mana ya nwa bụ nwatakịrị nwaanyị dị ndụ wee bata, maka na ọ kpọkwuru chi ya. Ọ kpọkwuru chi ya, chi ya wee zi ya. Ndị Igbo enwelu chi na-akụziri na ụmụ unu ka esi ekpe ekpele, ka esi akpọku chi, maka na mbọsị ife ọdachi ga-ada, gị nwa bụ mama, gị nwa bụ papa nọrọ, nwatakịrị akpọkuo chi, a na-akpọku chi agbata ọgụ. Nwatakịrị kpọkwuru chi ya agbata. Chi ya nne ya na nna ya kụzieri ya ka esi ekpelụ. Ụfọdụ ndị nke anyị onwero ndị na-etinye uchu n'ịkụziri ụmụazị ka esi akpọku chi, maka mgbe ife ike ga-ada. Ọgwụkwa nke nji bịa na-akụziri na ụmụ unu ka esi akpọku chi. Ọ bụrụ sọnsọ aga ụlọ akwụkwọ anata, nwa m amaka, nwa m ma asụ oyibo, nwa m ma enyi akwa, ọ bụcharọkwa ya dị mkpa kụzielu nwa gị ka esi akpọku chi. Ka ị na-achọ ka ọ mụta ife n'ụlọ akwụkwọ, ya malụkwa ka esi akpọku chi. Ama akụzikwala ya n'ụlọ akwụkwọ ka esi akpọku chi. Ọ gị bụ mama, ọ gị bụ papa ga-akụziri ya na a na-akpọ chi. Mgbe ife ike ga-ada, ife ọdachi ga-ada, ọ chi gị ịkụziri ya ga-agbakwute ya. Ọgwụkwa ka ọ dị m n'ọnụ. Onye nụrụ onu a tinye ya n'ọlụ, nyelụ m aka gbasaa ya. Ọ ga-adịkwala ụmụ Igbo be anyị na mma, nke onye chi ya zere. Ka ọ dị.